Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ọchịchị etiti akwụsịtụla atụmatụ ịmalite otu 15% gaa na mbubata mmanụ ala site na mba ofesi. A ga-echeta na atụrụ atụmatụ ịmalite nke ahụ n'abalị 21 nke ọnwa a. Onye minista nchekwa n'Ogo steeti Bello Matawale akọwala na onye soja ahụ ya na Nyesom Wike nwụrụ nkorotanko Hịrị adaghị iwu ọbụla. Onye bụbụrụ onye isi otu jikọtara ụmụ akwụkwọ ala anyị NANS bụ Atiku Isa akọwala na Maazị Nnamdi Kanu nwere ọtụtụ ndị nkwado n'ime ụlọ mkpọrọ DSS karịa ndị nke o nwere n'ezi. Ọ kọwara na ndị mkpọrọ niile na-ahụ ya dịka onye ndu ha n'ihi nkwuwa okwu ya na-atụghị egwu mmadụ ọbụla. Nwunye nke anọ Sineta Nnamdi Nwoko, Laila Charani, ebola ebubo na Regina Daniels bụ ya kụziri ya ka esi aṅụ ọgwụ ike ma bụkwa ebubo na ọ na-ekụziri ndị ọzọ ka esi aṅụ ọgwụ ike ma na-enwekwa mmekọahụ nkwakịrị nkwata n'etiti ya na ụmụaka obere nwaanyị. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.